agbọghọbịa nchọrọ ịnụ maka anụbara o. Papi ya si na ọ ga-emelụ m midnight. Mami ya si na m chọrọ igwe. Ọfụwa okolobịa sị m na ya na-agba bọyị ghọtago. So na onwe this particular family na-abịa ego ha afịa wholesale. Fagosie feje na-ele as return. Na o nwere obele nwa agbọghọbịa fa na-edu wele abịa. Na this girl do 15 years old then. And the normal mma nwanyị. Na yawa nya ka bụ nwa bọyị n'ịghọtago. So nyafi anya na-akpụ ya nwunye. Mgbe ụfọdụ ọ nọlụ na moto. Fa bịa gosi afịa anya bulu afịa jee dọnyele fa na moto. Nya na-akpụ ya nwunye. Everybody na-amụ amụ. Ịghọtago. O ji maka ọ na-eso ha abịa na shop. Ya na-akpụ ya nwunye. Onye ọbụla na-amụ amụ. Ịmagolo ka ndị be anyị si eme. Nwa nke a maka nwa nke nwunye m. O nwee ike mgbe ụfọdụ ha bulu moto bụ igo ife. Ndị mmadụ asị abịa. Oke, bịakwa na nwunye gị abịago. Ọpụta onye na-akpụ ya nwunye. Ọkwa na ihe a na-eme ya wee gbasịa abọ ya setụlụ ọnya. Ya wee si ebe afọ wee pụọ jee ebe ọzọ wee bịa mepe afịa zụba afịa. Ya anọgide fon ya ring ya ọbụlụ dọka. O wee si asọ odo chefu gị ya si ya mba kwa ịgbagolo fa amụba amụ. Ọ si ya biko onye echefukwana ya na anọkwa na-echi ya asị di ya. Ịgbagolo fa na-abọ bido kalịpasịa. Ka fa na-akala ịgbago onye bido love about this girl. Fụbịa n'anya. Ọ na-agakwa ịgbagonu. Na ọ nwere ọkwa ife nya kpọli ya mana ka a na-agazi love na-egro. Anọgide ọsịa ka agwakwa ya na aka bụkwa nwaanyị na-amara nwoke na ihe anụnwa bụ ibongie ịmagolu n'inwe obunọgọdị ya na adobeli enye na mgbe ọbụla ọ nụbalị aka ọ ga-esulu. Ya kwakwalụsị ya na ọ bụrụ na otu a ka o si wedo na nsogbu adọrọ na ya dokwu redi ịghọta na ọ sị m ọkwana ya. A na-ekwu emegide ya enwe nsogbu n'afịa. Nwee nne ezigbo nsogbu dat na ya lechekọrọ shop ya ịmagonu na o nwerezi ife dọnụ. A na-ekwu papi anwụkwuo aw. Ya wee jekwawa papi akwasị na aka esirie ike even ka a na-akọrọ anyị ha na aka esirie ike otu afọ. Mana ha na the girl ka na-akpakwa ahụ. Sị m nna ọkwana ya. Ya wee bidokwe ọlụ ịghọtago ebe ọzọ struggle bakwa na asị ma. So eme the girl a na-akpụ ya. Ya wee kpọọ ya wee sị ya biko na ọlụ onụnwanya na-alọ kịta. Na ya chọrọ ka ọ na-akpụ ya steady na ọ ga-emebili ife. Ya akpọ na ya n'ọnya nwa bụ ife ga na-akpụ ya. Oge ọbụla ya nwere efe. The girl kwakwalo so ọkwana ya. Ya na-akpọkwa ya fa na-akali until one day phone ring anya epik ọ bụrụ mami ya. Mami ya si ya eke kosi wee hapụzi nwaanyị ọ chọrọ ịnọ. Ọ na ọ chọrọ ịzụ this girl n'akwụkwọ. Ọ na ọ chọrọ ọ mara na ọ ga na-eweta ego ka o chere mgbe fazosi alụ ka ọ bịa nụba. That asị nwoke kwesịrị ịnụ nwaanyị na o kwesịrị na-expend n'isi the girl ma ọ bụrụ na ọ dị serious. Ịghọta na ọ bụrụ na ọ chọrọ inye aka ya hapụrụ ya nwa ya. Ihe a ka ọ gwara ya. Ọ sị m ihe nke echekwa anya bụ ịmagolu nye echekwa nọ njakịrị egwuregwu ịmagolu fa amụsị amụ. After few days, phone ya ring ya, ọ bụrụ nwanne ya nwaanyị na-akpọ. Ya sị ya kedu ihe ọ sị ya na phone nwunye screen ejikwa wee kụwa anya weta ego ka e wee dozie na ya na ebe a na-edozie. Ya sị ya ka ekwe ebe akụkọ nke si. Ya wee sị ya ma the girl ọ na-ebe afọ si ya sị ya nye phone wee nye phone ya wee chebe ya sị ya ka ezi isi ọkpụkpa na-akpọzi etu a. Na ọmaka kpọrọ ya few days ago kọọ ihe ọkọ kịta anọnwa your sister kpọbịa wanyị na ngwa gị na ọmụ ga na-akpọ gị mmadụ akpọ na m ka ezi ụdị ihe bụ ha. Ọ sị ewu onye ama akwa na ya dụsọrị adị na ya gwakwa afa ka ifefa na-akpọzili ya ịmagolu bido gọbasị na ya gwa ha na ya mara ifefa na-akpọli ya na ya gwa ha na ya dụsọrị ịmagolu nnọọ apologize ba. Ya gbakwa nkịtị na a na-enyekwa dogala obele ego asa etu o si gwa anyị na aka ka esisiri ya ike ịmago once na ya achọọla ya ife mana ọ bụrụ ife ya na-agwa ndị parents ya. Ọ sị bụ dakwana ya ka aka kwụsịela nka that day n'ụtụtụ ya phone ya ring kwa again ọ bụrụ mami ya ha. Ọ sị ya na ya agwa gị enye hapụrụ ya nwa ya nwaanyị na ọ bụrụ fazụsịa ọ bịa nụba. Ebe ọ chọrọ iweta ego ebe ọ chọrọ ime ihe a ịghọtago
ka na-ekwu ọ sị papi anali ya fonu si ahelo n'ọnya nwa na-ekwu ya si kedu ihe ọ bụ ọ sị ya n'ife ya ji wee dali ya fonu bụ na ya chọzi ka afụkwa ya na nwunye again na ya afụkwa ya na nwunye again na ya ga-emeli midnight prayer ya hapụrụ ya nwa ya aka ya notice na fa na-akwụ again ife a ga-eme ya ma ndọsị mma ọ sị m nne ya akọjakwasị kedu ụdị ihe bụ ihe a ya gwakwa dịka edakwa na yọbakwa sị na ya gwara fa na ya mara ifefa na-akpọli ya ọ sị bụ nne ihe nke chakwa anya ba dịka ala na-ayọkwa ya yọsị anya ya kwakwala fa na-agakwa olu one day ya akpọ dịka ọ sị na ya nọ n'ụlọ ọgwụ ya sị kedu ife ọ na-eme ọ sị na arụ adọrọ mama ya ịghọtago na mgbe ya na-agwa anyị ha na ya chọrọzi na-ekwulu fa maka mkpali niile ya na-agwa anyị maka ya ya wee sị oke ya kene nye ihe a ka a gwara ya gwasị anya kọtụ fon fa na-agakwa ya pịapịa mesịrị 1 week mami a nata n'ụlọ ọgwụ mami a wee kpọọ ya wee sị ya na ọ chọrọ ka ya nwụọ na ọ chọrọ ya ọnwụ na ọ nọ na-arụ adụrụ ya na ya nọ n'ụlọ ọgwụ si ọ bịara fịa si ọ bịara na-etie na ọ gbara ajọ na-akọ si m na ife a na-agwa ya ife a ya hapụkwala ya nwa ya ya mee nna ya fụkwata ya na nwa ya na onye olili ka ọ bụ azụsịala ya ka ọ bịa nọba bido na-aba na-akwụ ya na ya chọrọ igbu ya na-asị ka ezi ebe ogbugbu si wee batazi n'ihe nke a na enwere ike ịghọta ọ sị m nna ihe nke chakwa anya baa ya wee si okenye anụghị ife ikwu ọ sị ihe na-ewute bụ na ya lọvụ dozgal anadịga lọvụrụ ya tu dịga la akpọkwa ya dana na yọbịa si ya biko na o nwere mgbe ya ji wee gwa parents ya na parents ya just na-eme ha na mami ya na-alakwa ile ya na-anata nyanwa ego ịghọtago ọ sị mana dịgal ha na n'okwu ego na o si n'obi pụta ya enye na dịgal na alaikile na ọ ga-abịa wife material ịghọta na kama na ihe a ndị be ha na-emebi ihe na-atụ ụjọ na osigo na a ga-egbuba n'ikpeli ekpele abalị dịgal na-asị ya na fama nkwe ya ife a ga-eme ndị n'ọnya nwa ka ọ ga-anụ ọ sị bụ ihe nke a wee gwa ya ike ya wesị ka amalife ndị mmadụ lo na uche na-agwa ya na ya nọba dozgal na parents ya na ụmụnne ga-akọntrolu bie gwaba ife ọ ga-eme ọ sị bụ na o nwere mgbe mami ya gwara ya sị ya ka agwakwa ya na ọkwa onye bụ igu ka ehu na-eso na ọ nwere ife megidekwa ka nwa ya nụpa ọma nọọ ndị ji ego ka ọ ga-anụ papa ịghọtago ọ sị bụ na dịsa umeanụ na ya maọkwa ife ya mere papa ya na mami ya na ya fụnụrụ ụdị famili dị otu a mana dis girl na-ebe na-ayụ ya sị anya biko n'ọnya nwa ka ọ ga-anụ ya forget ya famili ọ sị m na ihe achara ya baa n'eziokwu na ya lọvụ dịga mana ya chọrọ ife ga-enye ya nsogbu in future nke a mami ya si na onye ji ego na onye mere ihe a igu ka nwa ya ga-anụ o nwezie ka ya si ghọba adaghị in future na nsogbu ga-adụ ya wee sị ka amala ife ndị mmadụ lụ dis girl parents ya na-eme ihe a n'eziokwu na dọgal dị oke do mmụọ ọnụnụ ọ bụrụ gị bụ nwoke ewee gwasịa gị ife niile ị ka ga-aga n'iru nu dis girl ka ị ga-ahapụ ya chọọ onye ọzọ maka na in future na ndị be ha ga-akọntrol ya and na o nwere ike ịkpata gị nsogbu and na o nwere ike ma marriage afọ ịlụrụ n'isi nna agbụrụ m ife m ga-ekwu mana ọ bụrụ na ọmụ ka ị gwago m hapụrụ gị nwa gị nọmba 1 nọmba 2 nna gwakwuo onye a ga-emeli gị ekpere abalị ọsọkwa ya nwa afọ bụrụ angel o nwere ife a na-ewepụ n'anụ were eli mana unu eji n'ife nkwu wee jọji mgbe eji onye wee si o nwere mgbe ị gwara nne na nna ya na ị ga-anụ dosga ọ sị bụ nne na ewenuru olu mmanya ma ọdụlụ mmadụ jekwa nne na nna ya na ya ga-anụ ya n'ọsọsọ datin ha na-afụ na-eme na shop mgbe aka nọ na shop ịghọtago mana dgal na onwe fa na fa na-abịa ekwekọrịtago na fa ga-anụ onwe fa akwa ịghọta mebi na dgal gwara fa mana ya ka ejere gwafa na ya ga-anụ dgal so nwanne m kedu ife ọdụgo ka dis guy mee gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ dis guy aka iji ma ife ọ ga-eme ma nyekwasịalụ m aka tụso ozi a ka ụlọ ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ